Kabo oche ebe anyị na-anọ adọwa okwu agba. Ịghọtago? Daalụ nụ. Tata bụ Wednesday mbọsị anyị ji eme Igbo, na-eli Igbo, na-asụ Igbo, na-eyi Igbo, na-efe niile Igbo. Ịghọtago? Daalụ nụ. Afa nka bụkwa Ijeọma, and ife anyị ga-enebanye anya tata bụ ịkwalite asụsụ na omenala Igbo. Ịkwalite asụsụ otu anyị si asụ ya kịta, ifu na anyị na-akwalite, and then ma anyị mebekwa onye emebe. Ịghọtago? Ọ bụla ya bụ ya, anyị wee nebanye anya kedu ka anyị ga-esi kwalite asụsụ Igbo, kedu ka esi aga emebe Igbo wee bụ na a na-eme omenala Igbo, gịnị na gịnị bụ omenala Igbo a, maka na ife dị iche iche abatasigo na ka anyị si ebi ndụ anyị, ka anyị si bido kịtazi. Kedu ka a ga-esi wee rọchapụ aja bago na rice ka a wee si na nke a bụ original rice, a na-eli ya ka additional rice ka a na-eli na ọgwara beans ma any other thing. Ịghọtago? Ọ dị mma. Daalụ nọ. O nwere onye nọnye golu m ka anyị wee nebanye anya ka o si wee gbatakwụlụ fa kwesịrị dị mma na-aba, mana aka na-atụ anya ofu onye nke m bụ Ujunwa Ani Nneji. Enweta m afa? Ọ dị mma. Ujunwa Ani Nneji bụ nwaada Igbo Igbo niile 2023. That is to say na ọ bụ a beauty pageant nke 2023 anụnwa. Ịghọtago? So ọ ka bụ chala ọ ka na-apụ ọkụ. Ọ dị mma, anyị na-anabata gị Ujunwa. Daalụ. Ujunwa, kpọgodo m surname gị a. Ujunwa Ani Nneji. Ani Nneji. Yes. Ọ dị mma. No. Thank you. Ọ dị mma. Ujunwa Ani Nneji dịka anyị si wee kwuo bụ nyanwa bụ the latest beauty pageant nwaada Igbo niile nke 2023. Ka anyị kenegodi gị, anyị na-ekene gị, eji m afa ndị Good Morning Anambra team wee na-ekene gị nke a na-akpọ congratulations maka ọdịrị izi. And then before then ka njụcha yegodi gị obele kedu ka esi wee medite nke mgbe emeli ya? Asọmpi azọrọ last year na December 4th ka crown mụ na Stanel Okeba. Anyị dịkwa ụmụ agbọghọbịa ọtụtụ, anyị lụrụ ebe 40 and above. And mgbe anyị bịalụ ebido jụọ ajụjụ, anyị mekwara ọtụtụ ihe dị iche iche, anyị siri nri, anyị sụrụ Igbo, anyị kọwara onwe anyị, mechaa ebe mmadụ 12 fọlụnụ akampụọ. Ka anyị kampụ, anyị bịakwa akụziere anyị ọtụtụ ihe dị iche iche, kụziere anyị Igbo, kụziere anyị omenala, ụfọdụ ndị anyị ma, ụfọdụ ndị anyị amarọ. So mana ka emesịrị on the final day, ekene m Chukwu nne maka mgbe m na-abata ofu presenter anchor the program nọ na-ajụ m sị nwaada Igbo asịkwalụ na ọ bụ gị ga-ewinu asọmpi a, nsị ya gịnị? Nsị a kiligodi m okilicha m ọsị m ọ na m etozughị ịbụ ada ndị Igbo, si m na itozu ya, nsị ya ngwa nụnụ na-enwekwa onye mfuluto n'ebe a tozuru ịbụ ada ndị Igbo na-abụrọ m. She started laughing. Nsị ya mana eziokwu. Ọsị m okay, that's not like a confidence. Wee si okay, thank you ma ya daalụ mbawa. So mgbapụtakwa akpọpụtacha anyị kpọsa anyị n'elu stage. Abụ m onye nke contestant number 26 actually. Mgbe ebidoro ọ bụrụ mụ abụ onye izi pụta na stage. So ka m bụ ụzọ wee pụta. The 5 judges from all the 5 states, from the universities, bido from me jụwa ajụjụ. Onye nke jụkwa ajụjụ, the woman agbara bịa ebe nọ wete microphone. Ọ bịakwa o mee first, second, third time say amami ọ bụkwa sọsọ m bịara asọmpi na ị ka nkụ ebe a ya bido side nke ọzọ. So stuff like that I mecha to the glory of God. Mgbe anyị pụtazi for the final question, asị na ajụọ gị ajụjụ anọ knockout time. Na ọ bụ na ịda your question you will go. But first earlier bụ na voting if you are the first person, voting ga-enye gị 50%. Instant voting, or the voting started before the contest? Voting started before the contest. Okay. So enwe onye nke gba first, mana mụ agba second na voting. Okay.
ka anyị bịazi gbagote na stage ajụcha dị ajụjụ. The final question abịazi ịjụ anyị asị gị pụta gị choose question ịchọ. Mgbe m gbagotere n'elu stage obi m sị m wee nọmba 3 si okay ajụ onye nke izizi ọda ajụ onye nke bụ ọda mma bụ nọmba 3rd person. Nsi okay nye m ajụjụ nke 3 enye m wee jụọ m wee sị m ụkwa ruo oge ya ọda ka ihe o mean n'asụsụ Igbo. Nsi ihe ruo oge ya ome. Ajụ onye nke ọzọ onye dere akwụkwọ Things Fall Apart ọda ya. Ajụ onye nke ọzọ onye bụ onye isi ala Abia State ọmaya. Ajụ onye nke ọzọ ihe na-atọ dị m ọchị bụ na ha ncha niile n'ime ha bụcha ndị Anambra. Ndị Enugu fọzi bụ sọ mmadụ na-abụ. Kedu ka esi organize ya or South East niile? Yeah, the whole South East. Kesi nwe mmadụ ụtọ ndị Anambra na-represent. Ọ bụrụ mmadụ ịtọ ụfọdụ anagonu from the voting. Okay. So ndị nke pụtazi from school or from state kesi me ya school with ụmụ agbọghọ niile ndị South East all like ego form. Okay. Ndị Anambra, ndị Imo, ndị Abia, Ebonyi, Enugu. Ndị niile ihe Ikwanite asụsụ Igbo na-amasị. So ha ewego form anyị ncha bịakọlịta a na-atụ vote. A na-ewepụ ọtụtụ ndị mmadụ ndị vote ha agbagote ha. So otu a ka o si wee dị mbọsị ahụ emechazi ya ajụọ dị ajụjụ onye nke ọzọ ajụọ onye nke na-agba first na voting ewe jụọ ewe si ya kee ihe ịtọ eji esi ofe onugbu. Ọkwa onye Anambra onye Nnewi ọ sị na ogiri okpeye onugbu red oil. Ajụkwa ya ọzọ. So the audience was laughing coming from onye Anambra actually. So everybody laughed at the end of it. You know, make emphasis Anambra. Gị nwa Igbo onye ebe? Abụ Enugu State. Oh, so why are you emphasizing ndị Anambra enwetere ya ndị Enugu nwete? Are you saying that Anambra bụ champion na ana Igbo so that expected no farmer get take exactly because it actually played out na stage mbọsị a maka na ọ bụ na ọ bụrụ the chairman of the occasion bụ Ide na Nobi. Enwe ike ọ bụrụ m ka Igbo ada ndị Igbo. No, really. Maka na ọ bụ onye eziokwu mgbe abịa nenewezie the criterions a ga-eji wee judge ya. Ndị judges bịa mewe ndị abụọ ndị Anambra ndị abụ ndị Enugu na o kwesịrị ịbụ onye be ha considering na ndị Anambra ka ndị Enugu pụtara na the asọmpi. So but as God may have it megide Chukwu mgbe anyị pụtazi asị anyị baa I bachazie George cha everything I say I put the 4th people that are the question I put so I just say okay site n'otu esi to vote site n'ihe niile anyị mere na camp ma behavior ma agwa ihe niile akpọ onye nke 4th onye nke Enugu gba 4th akpọ onye Anambra gba 3rd ada njikọ or something like that gba 3rd then onye nke ọzọ gba 2nd na voting gbazie 2nd. They now called. I now happen to be the winner, the winner of the Congratulations. Party. Thank you so much. Can they organize that contest? Ndị Igbo United Forum. What is it like? Who are they? They are a body of Igbo generally, both home and abroad. Where are they based? Everywhere. Okay. Everywhere. Odemma. Dalu, congratulations again. Thank you. Makana Odrokwizi from Ifiko now. They say they keenly contested. Anye kenekwa gị ọzọ. Dalu. Odemma, ka anyị ịgbalụ m na onwere whole lot of things unu mechela ebe anwa iji wee nye aka ịkwalite asụsụ Igbo. Ma isi nni ma unu agbakwala egwu. Unu agụkwala agụ. So, go takana mu ife some of the things eji akwalite asụsụ Igbo. Asụsụ na omenala Igbo. Ihe eji akwalite asụsụ na omenala Igbo site na agwa anyị ejiji anyị otu anyị si akwado ihe anyị na-eli ka anyị si azụ ụmụaka anyị ka anyị si asụ asụsụ anyị n'ebe ya iji maka na asụsụ bụ njirimara onye n'ala Igbo na omenala ndị a so obi Igbo m sa aṅụrị bụ na
ọ ga-amasị m na ndị Igbo na-asụ asụsụ Igbo maka na asụsụ Igbo amaka. Ana m afụ ọtụtụ ndị ọcha ga-abụ apụta na social media ha na-asụ Igbo, ọ na-atọ m ụtọ, mana ifu ndị be anyị ụfọdụ ịsụ asụsụ Igbo afịa ha arụ. Ka ife iche eme na ndị be anyị ada like ịsụ asụsụ bụ ndị be anyị. Ife mela asụsụ Igbo ji anachi ezi azụ. Mmasị na Igbo abụrụ ndị dị n'otu ka ọ n'iyi maka na nke a mbụ ada ndị Igbo ka mfụ na ndị Igbo anyị nụ ihe gbasara asụsụ Igbo ọ dị ha ka ọ dị different from other people's culture. Ọ dị ma ọ nwee ebe nchọrọ ka ineba anya maka ama m mgbe anyị na-eto when we were in secondary school because emechakwa onye ka anyị ji mgbe anyị na-akpa maka ife n'izba na-ekwu ife ndị lecturers melụ na this election emelụ ndị atụbala anya n'ọfa ga-eme ife ka ọ dị mma bịazi mee ya enwee problem. Echeta m mgbe anyị na-eto na ije ịnọrọ from primary school to secondary school ịsụọ Igbo na school apịa gị ịtalị esekpube gị ana then anyị eluzie na secondary school ada gị nra ịkwụọ ụgwọ bụ na ijiri ego na-abụ je nata nne gị ma nna gị ego wee kwụọ ụgwọ ife iji wee sụọ Igbo ịghọtago. So ọ ndị a wee si otu a wee zụlite fa wee nụọ dị mụba nwa nụọ nwaanyị mụba nwa then perhaps wee kọwa ndị ụmụfa na Igbo enwero value. Ọ bụ na nọ n'ala Igbo na-agụ akwụkwọ sụọ Igbo n'ala Igbo apịa gị ịtarị taa gị afụfụ daa gị nrọ ego na ịsụrụ Igbo n'ala Igbo. Kedụzi ebe nya bụ language nwezi value ma ọ bụ na ọ nwere n'ala Igbo because anyị na-eme ka anyị mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Ọ ka dịkwa otu a na many schools kịta ndị be anyị gbaa nkịtị ma na-asịkwa na a na-epromote asụsụ na omenala Igbo mana jee inspection maka ndị anaghị ejebe inspection esi ofe onugbu dọbalụfa debe fat kaki envelope ị na-awanda kedu ife a na-eme inspect. Try godu sụọla ụmụaka ma private school ma even mission schools rapụzia public sụọlụ fe Igbo ka ịghọta their disposition ịghọtago. So these are the things ebe anyị si eme onwe anyị ma tụgharịkwa na-ajụ onye na-eme anyị ife a. Ndị ibe anyị si Igbo kpom tụgharịa jụọ kedu onye na-egbunu wee lukwa echi. Children are not encouraged to speak their local language in schools in an Igbo ọ bụrụ outside here ifugia. So ka anyị mara ife anyị nwere ike ime ka wee kọtel ọdịsị isi efi ọfịa onye nwa ka anyị bata na nne omenala unu esikwala ke nke unu si. Esikwe m ofe ọra. Anụgo m onye ajụrụ ife eji esi ofe onugbu si na ogiri okpe. Esi m ofe ọra. Nwaada Igbo onye Anambra si na ogiri okpe ike eji esi ofe onugbu. Ịghọtago. So kedu ka isi si ofe ọra? Abụ ebido m sasịa ihe ụfọdụ m ga-eji wee si ofe saa anụ saa okporoko saa ede si ya n'ọkụ ọ sụọ yee nsụọ ya mechacha ya ịchọ isi kwụọ so ada asụzi a na-akwọzi akwọ nsogbu adịrị ya mana ịma na o nwere ife somebody gwara anyị one seminar eji ọsị eme a na-achọ isi go work out na-eje ọ gbara ebe anyị na ọsị na-eje work out basi na those days nna anyị fa na-eme in those days na ọnya bụ their own form of exercise. Asụọ nni ọsị na-aza mbala gosi asị a na-aza mbala you are exercising your arm. Ịghọtago this if I drop nwaanyị ebe a cannot drop in your hair. Ịghọtago ị na-awa nkụ ị na-awụ arụ these days ije na shower ma iwe ife na-agbakwasa mmiri ị na-awụ arụ na ife a exercise not kind of a thing. So these days to see you blended ngwa continue. Okay, I blended the ede nkwọcha the ede sizie mmiri ọkụ ga-eji si ofe n'ọkụ sakọ ya anụ m tie okporoko tie ọ na-asụ ka ọ na-asụzụ mkpụrụ ede kpụị n'ime ya tie mmanụ tie ogiri tie crayfish tie magi ogiri Igbo tizie hapịa n'ọkụ ọ na-asụ
ka ọ na-asụzi na-etestizi ihe na-eti n'ime amakwa na ihe ọtọ ya ka nnenecha ihe dị gbalicha mfu na everything dey go normal. Etijesi ogili a na-etinyekwa akwụkwọ mba the other condiments ka ife a na-akpọ ya ụmụ seasoning a mba di m etigwe seasoning n'ofe ọra m ihe nji esi ofe ọra bụ ede magi no seasoning magi bụ seasoning sọsọ magi na crayfish ọ dị mma daalụ oke oghezienu elie kedu ife eji lie akpụ ka garị ka ezigbo akpụ ezigbo akpụ nni akpụ eji mechie sụọ ịma na ejizi mechie na-asụ akpụ ihe niile ya adịgolu medizi medizi mana ilikwa nke eji ikwe sụ na nke asụ na mechie efu ife dị iche eziokwu ọ dị mma and then apart from nni kedu ife ọzọ etu ọzọ si wee showcase kwa ife anyị gbakwara group dance nke Bright Chimezie ụwa bịa nụrụ olu ejiri ọnụ n'ogo mba ọ bịa gụọ ya anyị wabuzie dancers ya anyị gbacha the group dance with Bright Chimezie gbazie 1-1 ememe expect na ebe ọ bụ na ụmụ nwaanyị na ụmụada Igbo egwu Bright Chimezie bụ high life at least akụọ na ụmụ egwu lokal a eji udunu ịchaka akụ ma ama mbem ịghọtago gbaa egwu tụọ ukwe all those ones ma ife na-azụ ukwe ito mpete ito mpete daalụ well fine ịna-agbani ịghọtago so these are the basic things ka anyị nwee ike na-akpọchi uche ndị mara because onwe ndị amara ife na-aza mpete ma ịma mbem all those ones ịghọtago these are the things anyị mere expect aga na project ma ebido ọzọ maka a ga na-eme na-aga ọ dị mma continue ọ ga-agụkwa m agụụ ka anyị kwado asụsụ Igbo ọfụma. Kedu ife gị nwa bụzi ga na-eme ka ị wee kwado kịta anyị bụ dekwe na ịma na ụmụ pageant emesịa na onwe ka esi eme ya farewell pet project fa ga-eme ka wee nwee ike wee kwalite dị ọnọdụ fanọ na ya side Igbo ịma na any project ga-eme ga-reflect n'ife win ị na-achị na ya so do you have anything like that? Yes. Na mbido ana m emebukwe pet project maka na ana m eme ihe onyonyo. Abụ m onye inyere ndị mmadụ aka na-amasị. Kwa mgbe n'afọ ana m eme tupu m bụrụ ada Igbo. Mana nke a mbụ ga-ada Igbo emegokwe m 1 or 2 projects. Ife dị ka gịnị ka na-eme na project gị? M na-enyere ndị di ha n'ozi aka ka m bidoro officially ebe afọ 3 gara aga. Enwe m about 70 widows. Mana by this year they increased like 150. So like that na abumbia nye ha ihe nni nye ha rapa. Nye ha enwekwa m ọtụtụ ụmụazị na akwụra ụgwọ akwụkwọ na obodo m ebe nsi wee bịa. Na akpụ ugo. Enugu State. And one Ugo eze. Yes. Okay, there are two different. Oh, really? It was good I asked. It was 2 different Ugo. So, otu ano I can say make we are na afọ. Quarter of the year, nekwe feed the streets like that. Oga go mago ega na ọtụtụ school. Jekọwalụ ndị Igbo. N'ịsụ asụsụ Igbo amaka n'omenala Igbo amaka gwakwa ọtụtụ ụmụaka nwa agbọghọbịa na-eto eto na ọ dị mma nwa agbọghọbịa ọbụla na-eto inwe ezigbo omume nwee ezigbo agwa maka na ọ ya eji mara ndị Igbo nwa agbọghọbịa ọbụla na-eto kịta na-ene anya na ndị a na-eme ihe dị otu a ma ka mmewe ihe dị otu a afụsịrọ m na ezigbo ihe ọlụ m ka ọ bụ ịkọwala ọtụtụ kpọghachitekwa their attention ka ha nwee ike ịma na ihe a bụ ihe a ga-eme ọ dị mma bụrụkwa ezigbo omedere afa ndị Igbo wee na-ayọkwa ọ na-ekwu na ọ ga-amasị m ọ bụ na ọtụtụ ụmụ nwaanyị ndị mmanụ ha agago n'ụdị ije a ma ụdị ihe a na-amasị
ọ ga-amasịkwa m ịfụ ha kọwalụ ha ụdị ihe dị otu a ọ bụrụ na o nwe ka ha ga-esi nye aka kwado dị mmemme na ọ ga-abụkwa ihe dị mma ụmụaka nwa agbọghọbịa anyị nọcha na skuul gwa ha ka esi echekwa onwe ha ma ha nọ na period kọwalụ ha ka nwaanyị si anọ na a na-adị ọcha iwu arụ as nwa agbọghọbịa iyihe your spray and all that ọ ga-eso mee gị ka ị na-eto as nwa agbọghọbịa ọ ga-eme gị ịmụta ọtụtụ ihe dị iche iche and ka isi kwado ga-eme ndị mmadụ ha ịdị appealing in the public na-ayọkwa ka ụmụ agbọghọbịa ibe m mara na ihe gbasalụ this female gender equality anyị na-eme na Nigeria ụfọdụ ụmụ nwoke anyị ụfọdụ ga-asị gị are you a feminist but it's not like that so ọ ga-amasị m ka ụfọdụ nga ọtụtụ school dị na Enugu Anambra before hand over by end of the year can reach out to ụmụaka nọ na school nye ha ọbụgodi sanitary pad kwụọrọ ụfọdụ aside ndị nke nna akwụbụ before kwụọrọ ha ụgwọ akwụkwọ kwadokwa ha ndị nke ọ na-agụ agụ isi asụsụ Igbo nyelu ha aka kwado ha ọ bụ competition mee organize uche m dịkale kedu ife anyị ga-eme ka anyị wee kwalite asụsụ Igbo among ụmụaka aka na-eto eto ọ bụrụ a competition anyị akpọkọnata ụmụaka anyị ọ bụrụ ndị nọ na noisy primary school ndị be ha ama nkwụnwụrụ ụgwọ akwụkwọ anyị mana ha nwere ezigbo ọgụgụ isi ọ na-agụ ego akwụkwọ anyị kpọkọnata ha ede ọ bụrụ ndị ma ede Igbo ọ bụrụ na ha amaghị ede akụzielu ha mụta ha ede akụziere ha maybe at the end of the term ha ede ndị best among them anyị choose ha eme maybe set elu ha exam aside what they have written in the school ha decha ya will not choose the best kwụọrọ ha ụgwọ akwụkwọ at least for the whole year nye ha school fee nye ha pen papers and all that enyecha ha ya like that and I would like to reach out to other schools not just one school ka ụmụaka anyị nwee ike ị na-eme ihe na-agụ ha agụ ịga school and all that. Thank you. Ọ dị ma daalụ ife anyị na-enebanye anya dịka na-esonyela anyị bụ ịkwalite asụsụ na omenala Igbo ọ bụrụ na ị na-awọchị anyị and ị chọrọ ịtụnye ọnụ n'okwu ị ga-afụ nọmba dị na screen gị ịkpọ ọnya itinyela anyị ọnụ n'okwu ka anyị wee na-aga n'iru ịghọtago ife ọzọ nchọ ka anyị nebanye anya bụ ejije nya ka ụmụ nwaanyị si eke ekike ịghọtago ịna-anya kịta o nwere ebe nọ somewhere yesterday when I we're actually watching the Kafia, this music movie channels and ụmụaka wee ndị nke na-agba egwu ụmụ nwaanyị gbala ọtọ star wee na-agba egwu then boys si afana na-agbaziri na-agụ dị egwu yie pant n'ime yikwasịa boxers yie singlet yie trouser wee yikwasịa shirt most times shirt kpuchiri fa aka fa wee luo ebe a ịghọtago. And then when you look at the young girls, they naked openly. Kedu ife your organization or you as a beauty pageant nwada Igbo nke abidala ọfụ kedu ife plans gị iji wee dochigeta ụmụaka azụ ka fana dị ka mmadụ? Na mbụ ọ ga-agụ m agụụ n'ọtụtụ ụmụ agbọghọbịa anyị asịnatawa ihe ụfọdụ marụ na anyị bụ ndị Igbo na ya abụrụ ndị ọcha maka na echiche ha chere na ọtụtụ ihe na-emezi na social media kịta mere ọtụtụ na-abụ ha pụta ha eche na ya adịgo anyị bụzi ndị obodo oyibo mana ihe na-agwa ọtụtụ ndị mmadụ bụ na anyị bụ African and enwere mgbe anyị ga-echenji nke taa nke echi mewe ka ndị obodo ọzọ agbagogodi gbada ọ ka ga-adịkwa otu ahụ ọ ga-agụ m agụụ ma ụmụ agbọghọbịa anyị
ma nne na nna ha ka anyị bidogodi from ndị nke na-etonite kịta ka ọtụtụ nne na nna bido n'oge gbaziwere ụmụ ha ezi ụzọ maka na ọtụtụ ihe na-emezi kịta ụfọdụ ndị parents na-ejizi aka ha sị gị biko unu azụkwara unu etikwana nwa m ihe ma o mee ihe dị otu a mana echeta m na mgbe anyị na-eto n'ime ihe a ga-apịa gị dadi mgbe esi asị ọsị gị na ọ ga-apịa gị ụtarị ọ ga-apịa gị ụtarị agha so the fear of isi asị melụ mụ mfu ihe akịta nsị gị na ọ na-acha white no matter the circumstances. Ya ndị Igbo si n'ọzụzụ ka ọmụmụ. So ọ bụ ihe ga-amasị m na a sị na charity begins at home. And ama m na anyị mere argument recently mgbe na-asị ọtụtụ ndị mmadụ ka anyị bidogodi n'oge site n'ime ụlọ anyị wee pụtawa n'iro ka anyị gbaziere ụmụazị anyị ha mee ihe na-adịghị ha mma ịgwa ha na ihe adịghị mma ọ na-afịazi ọtụtụ parents ahụ kịta ịbara ụmụ ha mba ma ha mee ihe na-adịghị mma. I don't know why. Ọ dị mma ka anyị gbatu dị m ebe a ka anyị jee pụta onwe ndị anyị na-afa kalele anyị na-chietezi azụ anyị bido wee chịkọtabazie ọnọdụ anya. Na mbido mbụ anyị so Omenala night do all the very neat and clean, but nowadays onye na-amaghị akwụ mbụ nwaanyị ma nwoke mụta nwa ọnwa ntị ịsụrụ nwa ya oyibo na-amaghị isi ya n'ọdụdụ ya ọ hapụ isi asụsụ ahụ eji amara ya ebe ebidogodo bụ ịmalite ikiziere nwa ahụ mgbe anyị mụpụrụ ya asụsụ na ka isi eme ka omenala Igbo ji wado na ịsụwala oyibo from the scratch na mbido o menyere anyị aka nọọ iwere asụsụ Igbo ahụ wee nye n'ọzụzụ pụrụ iche nke a bụ kovuke mgbe ya gbazara na praịmarị skuul ebe ndị nkụzi na-enye ọda na onye ọbụla abata na klaasị ya na-asụ oyibo ọ ya akwụsị ya ife nsogbu na-eji na-akụzi asụsụ Igbo ọbụla na-akụzi na Igbo 1 to 3 ya bụrụ in Igbo language na omenala dị n'ime ya iwere asụsụ omenala wee bido from the scratch from nursery to elementary 3 and ma elu na before ha ilo na senior class na ọ ya amagolo ha ahụ 3 bụ ebe na the community ebe ha mụtara onye ahụ pụta ewere ọgbọ ife a na-eme ife niile ba ọgbọ then ọgbọ nke elu ọchụva amasị yes ka ahụ kọmitii mgbe ha na-eme ihe ọgba ahụ ka na-enwe nkwalite omenala oriri ya na-eri mgbe gboo nyere aka hinne apart from oriri ahụ ofe anyị na-ete anyị ji eri nri achara igbo ife ọ na-alụ n'ahụ ọnya bụ ndụ anyị ị na-eso dịka nye na-eri ofe mpụtụ ofe ọkwụrụ ofe ogbusi ofe arụji ụmụ ihe arụji na ya n'ahụ ọ bụ nke eweta komkom tie n'ibe azụ tii o nwekwara ike na iwekwutela ahụ ji ahụ mee tii ọ dịkwa mma na ahụ so ka na chie ibe ndị gboo mee ha jide ogologo ndụ karịa anyị nwa kịta. Izi bụ na anyị ga-ebu ụzọ mara ma ghọta na asụsụ Igbo bụ asụsụ anyị anyị na ọ dị mkpa na anyị ga-akwalite ya site n'ibido kụziwere ụmụ anyị ka esi asụ Igbo oke site ebe ahụ anyị rukwe n'ụlọ akwụkwọ dị iche iche anyị na-asụkwa Igbo gakwa na ngalaba ụlọ akwụkwọ ọbụla dị iche iche mee ka ha kwalite ma na-akụzi Igbo ọfụma ka Igbo wee na-abanye n'ime ọgbara ọhụụ nke ụbọchị taa because anyị na-ahụ na ọgbara ọhụụ nke taa na-emezi Igbo na ana maka na oyibo bụzi asụsụ anyị na-akawanye asụnye so na-emezi Igbo na ana a ga-eme ka gọọmenti nyekwuo aka mee ka asụsụ Igbo bụrụ ihe a ga-akwalite n'ụlọ akwụkwọ dị iche iche site n'ogo nke praịmarị banye na nke sekọndịrị wee rukwe na nke mahadum. Ị na-anya na Naịjirịa efu na iwere etu ndị Igbo si eme wee tụnyere etu ndị Hausa na ndị Yoruba si eme efu na ndị Igbo wu ndị nwere odu nsọpụrụ maka asụsụ ha na omenala ha anaghị akpatalụ faja karịa anyị na politiks
na politiks anyị na-eme na Naịjirịa na anyị efu ka ndị Yoruba si akwado ndị befa ọ maka etu omenala pastọ fa na-agọ mmụọ ọfụma wee na-akakwa ụka na-emekwa Muslim mana ha ka agọ mmụọ mmụọ ahụ ha na-agọ na-ejikọ ha ọnụ n'omenala mana ị na-anya ndị Igbo anyị na-akasa ụka ọgwụkwa ndị na-agọ mmụọ mana ha na-ezo ezo abịakwa n'ife gbasara ekuke ndị Igbo na-eyikarị akwa ndị ọzọ mana ị nwere ike ịfụ nwatakịrị onye Hausa ma onye Yoruba ga-ekweta yiri akwa onye Igbo nke a wụ ofu ụzọ nwa na-eche enwe ike isi na-akwado asụsụ na omenala anyị. Nke izi bụ ibido kụzibe Igbo n'ụlọ akwụkwọ anyị niile maka ihe dị oke mkpa na ebido n'ụmụazị maka ihe ọbụla mmadụ ji too ọ na-adịbịa ya n'ahụ karịa nke ịma na asị na-ada mmụ aka ekpe na nka ịghọtago so ibidogodu na ịkụziri ụmụaka site n'ezinụlọ site na nne na nna anyị akwụsị ịsụrụ ụmụaka anyị oyibo na-asụrụ ha asụsụ Igbo na-agwa ha ihe ndị dị mma dị na omenala Igbo karịa ịkọtị ya ikwu okwu ọjọọ gbasara ya nyọtago because ha na onwe ha amaghọ nyọtago so ya bụ first thing bụ ịsụgbara ụmụaka asụ na ezinụlọ anyị dị iche iche. Second one bụ anyị nwee nabata omenala Igbo kwụsị ịfụta ya asị ihe rụrụ arụ maka ọtụtụ n'ime anyị na-afụta omenala Igbo dịka ajọ ihe dịka ihe mmadụ na-ekwesịghị ime mana anyị kwụsị ịfụta ya na-afụta bịa afọ ihe ọ bụ rather than ihe colonial masters gwara anyị nọọ then ya bụkwa another way iji wee kwalite omenala Igbo. ọ dị ma anyị na-anabatakwa gị ọzọ unu anụgo ife ndị anyị gbara ajụjụ ọnụ kwulu ranging from ịsụ ime nri anyị na-eli akwa anyị na-eli o nwere ife somebody point out ebe ọ sị na ebe anyị si nwekelia nsogbu bụ na anyị adị eke ekike anyị na anyị na-eke eke ndị ọzọ andọbụrọsọ ekike ma nni anyị na-elikwu nri ndị ọzọ ife nne ji malụ ndị Igbo anyị sizi otu a na-eweru ya n'akụkụ na-ewebata nke ndị ọzọ ịghọtago so na ịpụ ọsị gị na ịpụ ọfụ onye Yoruba ma onye Hausa na ọfịa karịfịa ka oyi efe ndị Igbo mebi efe isi agụ ma otu afọ ụmụ ndị Igbo si edres mana ndị be anyị ọ chọọ ịnụ nwaanyị o jekwa nke ndị Hausa babariga yili ya ọ chọọ ịgba nkwụ nwaanyị o jee yili nke ndị Yoruba iche nye weta akwafa ashokefa wele kwa okpu wele kwa nke ịghọtago kama oge yi nke ndị Igbo ọ bụ na ịdịrọ proud of nke gị kedu ife ka esi onye ọzọ ga-esinye gị aka wee kwalite ya ịghọtago so ya ka anyị na-enebanye anya tata kedu ka anyị ga-esi wee kwalite asụsụ na omenala Igbo yes o nwere ife one of them kwuru ebe anyị ekwugo okwu maka ụmụaka ịsụ Igbo na skuul kedu maka ịsụ Igbo na skuul kedu maka n'ụlọ because ịbịa n'anya ifu na onye agụsiri akwụkwọ ike ọ tụọ ime mụọ nwa ọ na-asụ nụzi dị kind of oyibo ọ na-asụrụ nwa ya nwa bụrụ wrong tenses ka ọ na-use kwa nwatakịrị ọ sụọ Igbo tinye ife na biekwa na-agwa nga asụsụ ma I tell you to stop speaking Igbo I tell you to stop speaking Igbo ọ na-eti nwatakịrị ife na ezinụlọ be nne na nne ya. So all these things ka anyị chọọ ka anyị na-enye anya kedu ife anyị ga-eme solution ka anyị na-achọsị ka anyị chịkọta. Okay, ọ ga-amasị m na nne na nna eche m na nne na nna ka ọ dị igodo ibu ụzọ kụziere ụmụ ha ihe ha kwesịrị ịmụta maka na ha wa bụ the parents of the child. Ndị skuulu bụ secondary ọ bụgodị na-akụziri nwa gị oyibo na anakụzi ya oyibo na skuul ọ nata ọlụ parents ka ọ dị ị na-asụrụ nwa ha Igbo maka na omenala ha na ihe eji mara ha ka ọ bụ mana ụfọdụ ga-abụ ụmụ ha jekwa skuul ha sụgide oyibo from morning till 4 or 3 eji close from school ha natakwa n'ụlọ parents ebidokwa oyibo so ọ ga-amasị m ma ndị nne na nna anyị bidokwe maka na ama m na ọ bụ na akụziri anyị Igbo na anyị ga na-asụkwa oyibo kịta anụwa asị gị izi ma ajụọ gị ụfọdụ ihe ị na-ekili ya n'asụsụ Igbo
so ọ ga-amasị m ma nne na nna anyị ha kụziere ụmụaka anyị ka esi asụ Igbo n'omenala Igbo maka asụsụ anyị mara mma. Ọtụtụ ndị ofe mmanụ ma ndị Yoruba like they said, ama m ọtụtụ ndị Yoruba bụ ndị ọyị m chọrọ ịbụ ndị Igbo, mana ama m ihe mere ndị nke anyị bụ ndị Igbo achọzi mmasị ebe ifefa bụ ọ dị egwu gị na onye Yoruba mekọ ife like ndị ọyịmụmụ ndị Yoruba nwee ife izu ọ ga-agwa gị kụzieli ya ka esi asụ Igbo, kụzielu m ka esi eme nke kụzielu m ka esi eme nke ma anyị nwa nwezie enwere ife anyị ji eme ọ chọọ ikene gị na ọ chọọ ikene gị okene gị n'Igbo na-afọ ọsụnye onwe ya ịghọtago otu a ka ọ dị. Mana ife ọzọ nchọ ka anyị nebanye anya dịka anyị na-achịkọta bụ kedu maka ekene ndị Igbo, because n'ebe a ka okwu bidokwa n'ebe ụmụaka ịfụ nwatakịrị kene ya fie anya aka si ya nne ka ime mama ya asị gị ọ da anụkwa Igbo ntị ọ da anụ Igbo sụọlụ ya oyibo, but that's a part. Anyị nwazi bụ ndị magolu ife young boys young girls ịfụ nne nwaanyị na-aga na ịgata gafee ọzọ ọchịla anya wunye gị n'anya o na-ene gị, ọ ga na-ene gị directly to your eyes. Inekatazi mụ nwa ekene ga mekwa gị kwa ife na-eme anyị mgbe anwa anyị pempe nọkọtazi ọ sị gị madam good morning nne nwaanyị asị gị madam good morning and ị ga-ebekwa akwa wee ye because maybe na ọ gbafu gị n'obi, ị ga-ebekwa akwa wee ye because ọ ga-agwa your mom ịghọta gị na efinye afọ gị na ikenere ya. Mọmi m ga-asị nne nwaanyị a ma onye okenye a kenegodi onye a kene ya ebe ọ maghị ekene mmadụ kene ya, you will feel ashamed of yourself. Mana today enwe mbosi mụ na my mom so nne ya n'azụ one small girl was passing my mother, nne na ya ka o sigodi ya mommy good morning ọ gafelu mụ na my mom na-akpazi dị nkata nsị ya o wee mebigokwe o so na nwa ama nkene nwu mmadụ ka m hapụgodi nke m nwa oche na ya na my mom bụ ọgbọ nsị na ọ bụ na mgbe mmadụ ịkpụta dị nwa ịpịacha ya ụtarị idowe ya ofu ebe ọ nsogbu anyị nwee now. Mana in those days mgbe nwa bụ nwa ọra maka ife a na-akpụ ya na nwa bụ nwa ọra ifu nwa nwatakịrị ka ọ kwụ with one young boy na ofu ukwu na-akọghịli ifu nne nwaanyị ga-esota agbaghị aka n'aka bịa ebe nwa kwesịrị ịza gị ka ịkwụ ebe ọdọkpụrụ gị ọdọrọ gị na-eti gị ife ịghọtago na-eti gị ife na gịnị ka ife ikwu ebe ịchọghị ịtụtụ ime ịchọghị imebi ịchọgwa nga ọkwa nwaanyị ọzọ abụrọ nne gị. Mana amarọ m mgbe ahụ ifu a na-ebi communal life ịghọtago ifu mmadụ kwanyelụ mmadụ ugwu ike ewukwa biko anyị na-achịkọtasịzie ndị be anyị ozi ikpeazụ ka anyị wee pụba. Ndị be anyị ekenekwa m ụnụ nke onye chi ya zalụ obi bụ m sa aṅụlị mụ na ụnụ ịnọ n'ụtụtụ anụ a wee na-asị onye omenala Igbo na-amasị onye ịkwado asụsụ Igbo na-amasị ka ọ nọnyere anyị. Handụlụ anyị dịkwa ihe anyị na-eme nọcha na social media icheke Facebook anyị Ada Ndị Igbo _2022 ị ga-afụkwa handụlụ anyị mana Facebook then foundation anyị dịkwa. Biko ọ ga-amasị m ma ụmụnne anyị ndị Igbo ka anyị kwado n'asụsụ Igbo nyere onwe anyị aka maka na ọnọdụ Naijiria adịrọkwa mma kịta enwe ọtụtụ ndị na-ada aga nwa akwụkwọ nne na nna ha enwere ọdịlie ọ ga-amasị m ma nyere ha aka. Biko daalụ Nwaada Ujunwa Ani Nneji bụ nwaada ndị Igbo niile nke 2023. Ajụrụ gị mgbe ife a bido nwe ndị nọ gị n'iru ka ọ gị nwa bụ the first time nwe ndị nọ m n'iru ọ dị mma so nwe ndị ga-ahandụkwa over the end of the day. Ọ dị mma daalụ anyị ekene gị dịka bịa nọnyela anyị tata ma anyị na-ekenekwa ndị ọbụla nyere aka anyị wee lụọ ọrụ nke tata bụ Wednesday, ndị cameramen na ndị na-etinye akpa aka n'igwe na onye na-ekwu ka esi eme ya bụ ife Ụmụnachukwu. Daalụ unu agbanika afa mba Ijeọma Ọbụnachukwu debe anyị ndụ echi niile bụ Tọzdee anyị agbakwa ụzọ pụtakwa anyị na unu ebidokwa ebe anyị kwụsị. Daalụ.